Ụtụtụ ọma, Igbo. Anyị abala ọnwa ọhụụ, ọnwa a na-akpọ March n'okwu bekee. Aha ya n'Igbo wụ ọnwa imo mmiri. Ọ bụ na ị bụ onye Imo, ị bụ onye mmiri. Ọ bụla ị ma ọnụ Imo, bịa bịa mata ama Imo. Ojiọfọ kelere Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ n'ọnwa ọhụụ ahụ, ndị mmiri. Ma ị bụ nwoke, ma ị bụ nwaanyị n'ala Igbo, ọ bụrụ na ndị mmiri na-enye gị nsogbu, ọ ihe abụọ ka a na-agwa gị. Otu wụ gị benye ha oke, gị benye ha aja ruru ha dịka ha na chi gị si kpaa ya. Nke ọzọ wụ gị be mewe ihe dị na ya. Mana ọ wụ na ihe a mara gị aka, ị ga-ahọrịrị ofu. Ma ọ wụghị ya, ọ ga-aga, maka na ihe ya na mmadụ so bịa ụwa karịrị onye ahụ. Asị m, ị bụrụ onye Imo, obodo Imo, ị ga-ama ọnụ Imo, bịa bịa mata ama Imo. Ọ dị n'ime Olokoro. Ojiọfọ kelere Igbo. Igbo, mma mma nụ. Ekelere m Igbo nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Anyị abala ọnwa ọhụụ. Ọnwa nke a bidoro n'afọ. Asị m, afọ ya fọtara Igbo ihe ọma, ya fọpụrụ anya uche, ekwuru anya ukwu, ma ụbịa ma ụtụrụ, ya fọta ihe ọma, ihe ọma, ihe ọma na-efe efo. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro nrọ laa. Onye shi ndụ anyị na-eke, ndụ ya na-eke. Onye shi ndụ anyị n'orie, ndụ ya n'orie. Onye shi ndụ anyị na-afọ, ndụ ya na-afọ. Onye shi ndụ anyị na nkwọ, ndụ ya na nkwọ. Anyị shi ndụ ndị Igbo nka nka, ndụ ndụ nka nka. Ọfọ anyị kwa ụbọchị bụ ụbọchị ọbụla anyị pụtara na ya ahụghị ihe anyị ga-eri, ka ọ bụrụ ụbọchị ahụ ka nke anyị ga-eri ga-kacha bịa. Ise, ọ ga-adịrị Igbo la mma. Ndị mmiri, were ntị onye Igbo la obi onye Igbo. Igbo ka m na-asụ. Ọ bụrụ na ndị mmiri na-enye gị nsogbu dịka mmadụ, dịka onye Igbo, were ihe ruru ha nye ha, ma ọ bụkwa na ga-emewe ihe dị na ya, ma ọ bụrụ na ọ mara gị aka. Ebe m si bịa n'ala Igbo, anyị emewele baptism, mewe confirmation tupu ndị ọcha abịa. Na Olokoro, ịda mmiri bụ baptism, ikpu ụlọ bụ confirmation. Anyị emewele ya, emere nwatakịrị ihe a ga-emere ya, ya bụrụ mmadụ site na nwata, ụwa dịrị ya mfe. Onye Igbo egewe akụkọ ndị ọcha, hapụ ihe nna ya jiri ya, were nke onye chịrị ya. N'okwu bekee, if you are an Igbo man, I want you to understand that slavery is not African history. Rather, slavery interrupted African history. We were great. Ebe m si bịa n'ala Igbo, ndị nna m ha si na akwụkwọ oyogo bụ ute. Anyị na-akwa nka, anyị na-akpụ ụzụ. A sịrịla, agụtara m n'akwụkwọ nsọ m na ndị Bini na ha dị egwu. Mụ lekwe Ibibio na ha dịkwa egwu n'ịkwa nka. Ndị Igbo chọọ akụkọ ha, gụọ akwụkwọ ha, ṅomie ya, komie ya nkomi nsọ, ka ọ dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo, mma mma nụ o.